Ọmọ abayọ mba. Onye abayọ mba. Ọmọ ndị na-ajụ esi ya n'ịntanetị ya ga-adị. Adesi ya foto. Ọbụrụ video recording ka a na-eme ọbụrụ foto video. A na-akwụla fans ya na-ajụ esi ya. Ndị obodo ndị achịla obodo chọrọ ịfụ ya. Ahụ ị ga-ekwu isi ya na-ajụ esi ya ka nke na-ajụ esi ya. Oga, ada semua itu. Apa isi balon kan agak lupa. Kan boyo ga chance.